okorobịa mkpọ ya gajie ọha njiri ọlụlụ ehihie ya gajie achukwu imi ka ya nwe ihe niile ọlụlụ enyikwara ahụ ha ahụ ọsa nga mkpasa ahụ je hụdoro maka ọganihu onye hụdorola na ka mma ahụ emela nha a kemgbe mee ya dịka ọ aga m iji nwayọ kwasa ha ahụ mkwasagharị akwasala m ya ahụ gaje soro ndị mmanụ ya kwa evubaba ibe anyị evurubaba ibe anyị agagaba ya kwa ịnọrọ ọgbọrọ ma nọrọ ọgbọrọ dana ịnọ nga na-akpọ akpado onye na-aza m ọha nshikwa mkpu ugbu biko unu ekwekwela bọt unu kpe m akwasị ya ọ nọchi mpasa ma apasa pọtọ mpasala ebe njiji oh god akwa ịgwara nga asha ebe nga enwere onwe onye be aha nga mkpa ya agwụla ka ọla eji ọ ga mgbewi mee n'ugwu anọ zanụ m biko kwanụ zamụ manọba anụbagwanụ ihe mbe ka ga-adị n'ụba ezi mere baba ekelekwara ngụ kekwasịkwa gị ọzọ baba biko eburu m mkpa bịa ndị mkpa m bụ bịa na-awụ ịkọla gị kpa ochetere m nna m anụla m ihe gwara m chai ebe a ebe dị mma enyi gị nwoke ya he hụkwuo ya n'anya ebe a ebe ndị omere eji abịa ha enwere onwe bọnsị gafere ba egbubeli ya and mgbe e jiri gbube ya ma na-ahụ kọọlụ shi n'ime mmụọ na-abịa ọ bịa na foonu gị ama mkpọ gị ji m ebịa but ọ bịa na foonu gị nga anyị nọ na-ekwu ha but o nwere otu ihe hụrụ ọnụ otu ihe ya hewo ịgakwa inye m okereke m ma ha baa baba ha oleshi m ame na nke baba ihe kwuru eme na o ihe kwuru eme na ahụ na m ala atụ zaa kọọlụ gị anyị